had him busy somewhere. Okay, year 2005. Yeah. I would hear 1,000.
amano webe anyị na-eji ihe ugbu a
Jamaica. Poco obodo oyibo. Ụgbọ anyị rụọla nwukwu ndị amanụ anyị lekwana anyị ofishal n'ọgbọ n'otu n'otu a na-aga otito dịrị Chineke nna o Orisa bi n'igwe kwa ụmụ oge etikọla ikpere n'ọgba edere chili aka elu na-asị gị nna bịa duru anyị n'ọgba egwu otito dịrị Chineke nna o Orisa bi n'igwe ụmụ oge etikọla ikpere n'ọgba edere chili aka elu na-asị gị nna bịa duru anyị n'ọgba egwu otito dịrị Chineke nna o
elu nwanne gị si na ọdara njede gị ma ya si na ozu shiwushi nwanne ga-werere nwanne onye na-eme njọ ọkpasị nke imewekwuo maka iburu n'obi ebe elume ala igwe niile gaga ụdagbili dara nwoge ihe ọbụla na ndụ gbanyere demokrasi mụgba onye na-ekwedo na-ekwetere ya ọ bụzi ọtọ kara afị nwage na ndịrị ị ga-achịkwa ụka m jiri ya ọkpọrọ nwe ihe zacha hụ ma dịkwa ma ekwere ugbo awụsa abatala ọtọ lewa nkịta m chesa ọ ga-agbali ụjọ ime ọsọ latọrọ ehihie ụra ihe zacha onye anwara n'otu o siri ma anyị edila onye ụwa n'afọ eji eme nwanne gbogbogbogbogbogbo eji ya chi n'obodo tugbo ka m ji ọba eji eme nwanne gbogbogbogbogbogbo eji ya chi n'obodo tugbo ka m ji ọba eji eme nwanne gbogbogbogbogbogbo eji ya chi n'obodo onye mụtara na nwa tutu nwere ajọ ka akwara ya ya mara sị n'ime obodo obodo yo ka wusu kwuru onye mụtara na nwa tutu nwere ajọ ka akwara ya jere ya mara sị n'ime obodo obodo yo ka wusu kwuru uko nna anapụtara eze achị anyị garị n'ọgba ya orisa anapụtakwa eze achị jebere emere ogbogu nna nwa ndị na-eto ego onye ọbụla bụla emegasị ihe echewe arụ ịga dị ya ara ahụ mana bekwurere na okwutoro manya ya bụ ụwa ga-adị n'okwe ya so jiri ha ụlọ n'azụ aga ebe ọbụla ọ bụ agbụrụ m na-ebe na-akpụzi mara ha so nwoke ọka nkịta maka okwu ya bụ onye na-asara okwu ndụmọdụ kwe ya gwa ya kwere ndị nọ n'ọrụ ọkpaki na nkwụ were ndịrị isi ụwa ụmụdịrị ọkụkọ tara ọja na-esoro nze were aka ebucha
obi aga hụ akpawanụ ndị na-eshi iku umeri sokwa n'ime ya umeri manye dị ka yoro nọ n'ojide okwobi ekpo anọ m na n'ụlọ ugbo agala ajịwa ọbụla ndị na-akụ egwu agala nke m na-anụ ejokwu na-atụpụ m isi ya ka m ji ha anụ ngwa ọrụ m chọrọ nnukwu agala agawa rute nnọba egwere igbo ụta agala erela ure biko kpọwara m ndị ọrụ m amaga m absentị ama onye ọbụla abịaghị ịchọ m si ya agbarị m n'ọba egwu egwu agala nke mmanụ ejokwu na-atụpụ n'isi aka m ji ha ngwa ọrụ m chere nnukwu agala ebe ụta agala ere biko ji were m ndị ọrụ m amaga m absentị ọrụ onye ọbụla agaghị nnọrọ si ya agbarị m n'ọba egwu ọgbata obi chọọ n'udo n'obodo unu chọọ n'udo umeri ime enweghị ọganiru eri m anyị ime ikwe esi maka na eri m chọtara udo
mmadụ n'ibu ochibere ọ na anyị nwere ma osi Amerịka ka ọ bụ London Japan ka o ji
ha okwu eri m ụbawa agala onye achọkwala ha okwu agala obi ọmụ eri m ụbawa agala onye achọkwala ha okwu eri m ụbawa agala onye achọkwala ha okwu agala obi ọma eri m ụbawa agala onye achọkwala ha okwu eri m ụbawa agala onye achọkwala ha okwu agala obi ọmụ eri m ụbawa agala onye achọkwala ha okwu eri m ụbawa agala onye achọkwala ha okwu agala obi ọma onye m ebidola n'ịgba agala hụ egwu onye mara nwanne onye chọrọ njọ njọ ga-esiri ya hụ abana omegada n'uchere anyị họbọ edezere anyị họbọ n'ihi na anyị adịghị ike eri ma mmiri n'ịgba agala hụ egwu onye mara nwanne onye chọrọ njọ njọ ga-esi ya hụ abana omegada n'uchere anyị họbọ edezere anyị họbọ n'ihi na anyị adịghị ike egwu na uwe egwu mmụta akọ egwu onye mara nwanne onye chọrọ njọ njọ ga-esi ya hụ abana omegada n'uchere anyị họbọ edezere anyị họbọ anyị adịghị ike eri ma mmiri n'ịgba agala hụ egwu onye mara nwanne onye chọrọ njọ njọ ga-esi ya hụ abana omegada n'uchere anyị họbọ edezere anyị họbọ n'ihi na anyị adịghị ike olile mgbe anyị ga-agba agala osi na mbubido abana omegada anyị họbọ osi na mbubido ị chọrọ mma ị ga-ahụ mma o osi na mbubido abana omegada anyị họbọ osi na mbubido ị chọrọ ndị ga-ahụ njọ osi na mbubido abana omegada anyị họbọ osi na mbubido ị bịara mma ị ga-ahụ mma osi na mbubido abana omegada anyị họbọ osi na mbubido ị chọrọ mma ị ga-ahụ mma osi na mbubido abana omegada anyị họbọ osi na mbubido anyị ekwuola ya o ọha ekpebiela ya o eri m nwekwo ọ na-ekwuola ya o onye ike ọdị n'igwe ga m nzukọ anya o anyị ekwuola ya o Oh, crowd come next. anyị ekwuola ya o anyị ekwuola ya o orita dị n'igwe ya nzukọ anyị o agala anyị rule anyị ekwuola ya o ọha ekpebiela ya o si na eri m nwekwo anyị ekwuola ya o onye ise bi n'igwe da n'ụlọ anyị o agala anyị esi o anyị ekwuola ya o oriri bụ egwu anyị ekwuola ya o oriri bụ egwu anyị ekwuola ya o orita dị n'igwe ya nzukọ anyị o agala anyị rule owu mambo owu jọjọ agala anyị wee ebe anọ owu mambo owu jọjọ agala anyị wee ebe anọ owu mambo owu jọjọ agala anyị wee ebe anọ owu mambo owu jọjọ agala anyị wee ebe anọ owu mambo owu jọjọ agala anyị wee ebe anọ ewu chere anyị na-abụ ihe ọzọ ihe gbawara egwu ya ngakwere ewu chere anyị na-abụ ihe ọzọ ihe gbawara egwu ya ngakwere ewu chere anyị na-abụ ịma nwoke ibe gbawara egwu ya ngakwere ụmụara nwa mbụ ọ dị mmụ anyị yawa mkpa n'ebiri ụmụara nwa mbụ ọ dị ndụ anyị yawa mkpa n'ebiri ụmụara nwa mbụ ọbachikere m ma ọ dị mmụ anyị yawa mkpa n'ebiri akwanụ nwaanyị na-ebe nụrụ olu agwanụ nwaanyị na-ebe ebe bụ nwa dị mejele m mmiri o ebe bụ nwa dị mebole m
na-ebe na-agagharị o chama na okwe nụrụ ya akwanụ nwaanyị na-ebe ịhụ na chifu bịa leto akwanụ nwaanyị na-ebe na-agagharị o akwe nụrụ ya akwa nwaanyị na-ebe ịhụ na nwadimedele m mmiri Jerry. I
ọdọrọ. ihe aṅere ihe anyị na-apụ ihe nta ihe nke nna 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 anyị ha megere mee ya nwere ha nsogbu erukwa anyị n'aka anyị na-ahazi ya na-eme ya ọ ya egwu ọdịnala nwaanyị na ndị akpa umuri iri m iri ya anyị na-agba ya n'afọ n'afọ nyere ka afọ anọ uru akwala ụgbọ anyị na-agba ọ na-ele ka anyị Ele ahụ egwu ọdịnala. aha egwu ọdịnala na uwe okorosha anyị na-agba Afọ ole afọ ole ka nna agbakwanye. anyị na-agba ihe dịka afọ anọ ụfọdụkwa ihe dịka afọ ise ọsọ na-ewe ọwụ ihe aṅarị ọwụ egwu agbata ekiri nwa like n'afọ na anyị na-agba ya ụmụ nwaanyị be anyị nwekọ ọbụla na-adịghị ime ga ha na-emekarịkwa n'ime na mkarị nwoke nwoke because ọwụ egwu nwoke ọ Ndewo. Enwere ihe nrite dị n'egwu ọdịnala a? ihe nrite dị na ya n'ụwa n'obodo ọbụla dị obiọma na-agba ya na ọganihu na-anọrọ n'ime ha anaghị amụ nwa ibe na ejima ejima nwaanyị ọbụla na ndụ amụ nwa ga-atịrị na mmụ nwa n'obiọma Ka unu mere tele ihe a na-akpọ ya. ka anyị mere taa anyị na-akpọ ya bụ ihe mbugharị anyị bugharịrị ndị agbata obi ndị ọwa anyị na ha anyị gara ihe dịka ụmụdịrị aka anyị gara ụmụ ọba anyị gara amanụ anyị gara ụmụ na nta ndị agbata obi anyị na-adị ịgachi egwu ha anyị mụtara onye ka anyị gara gachi Na-asịkwa na ha bịa mgbe unu ga-agba ya. mgbe ele ọbụla anyị ga-agba ya mgbe ọnwa na ọgụ mkpụrụ ụbọchị na abụọ anyị ga-agba n'ọgụ mkpụrụ ụbọchị na isii anyị ga-agba na iri abụọ ọgụ abụọ na iri anyị ga-agbakwara n'ime afọ ọhụrụ ma ọgba mkpụrụ ụbọchị atọ site agbada agbatacha Ndewo. Ele ọfọm ị na-agọrọ ndị niile ọma m na-agọrọ wee ji elu anyị ga-agọrọ ọkụgọrọ ọkụ onye bịakwara na ele anyị udo na ọṅụ ka oge udo na ọṅụ ka ọ ga-eji ọ ga-adịra ya mma n'aha Jizọs Ndewo. Bravo. Ikpe mere eziokwu.
nke izizi n'ezi achị ọkwanye ahụ mpa ego igwe Cletus, the sponsor of this program. No. Irish, Jamaica na Oyakodoro.